Yeah, a week one can metopo, can put up on tupu, on Facebook or network. I short them down. Yeah, gini can you? Ana m agwu na this 2023 ka nzuzu ihe niile gbasara ụka kwụsị na Igbo. Wefere anything gbasara 419 ndị pastor, wayo ndị reverend, na ndị evangelist, na ndị pastor. This year, ma ụmụ ofeke dibịa, this year ka 419 unu kwụsị na Igbo. So gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka crusade a na-emere ụmụ Igbo every year na villages. Anyị na-ekwu dị ka anyị na-aba mba mana onwute na ndị baịsikwa na onye njenje ka onye isi awọ mee gịnị fụ ụzọ. Ndị Gboo na-atụ ya ọ bụrụ inu na-ekwu ya ọ bụrụ okwu. Ọkwa eziokwu. Ndị Gboo onye njenje ka onye isi awọ mee gịnị fụ ụzọ. Na wee jụọ gị sị gị. Ị bịa na Russia today, ị bịa na Dubai today, ị bịa na London today, ị bịa na Germany today, ị bịa na Norway today, ị gaa na the whole Canada today, enweghị village ga-eme crusade na this December. But pure white people. And in 2024, they are going to produce a new items. They are going to reform a lot of things. They are going to beautify a lot of phone, beautify a lot of clothes, build a new design car in 2024. They have already designed a car of 2024. They have already designed a car which they are going to use in 2025 without crusade, but with what? Common sense. God is in your brain. There is no God anywhere sitting somewhere watching you. You are the God we are talking about. You are God. But European came to deceive you, telling you that a God is somewhere in the sky sitting down watching you. European came to lie to you, to deceive you, to kill you and destroy you by giving you a Bible, telling you that God gave birth to two people in their land. None of them is from Africa. Adam and Eve. And Adam gave birth to Cain and Abel. Now Cain killed Abel. When Cain was going back home, he was afraid. He saw that people living in the northern part of their land will not see him. Now ask me, who gave birth to those that Cain was afraid of? Because they know they have deceived you as a black man. You don't want to reason and ask questions. The same Cain move on to go and marry in the north, in someone's village. Now, who is the Omenala? Who is the kindred? Which kindred gave birth to that daughter? Whose daughter did the Cain marry? The traditional ceremony, which Omenala took the palm wine and others made for traditional marriage. Black man does not ask questions. They put a black Jesus Christ and Christianity with Nigerian pastors and bishops. They put you on a fast lane. They never follow that lane where they follow. You see that lane where Bible put you, like now you come say, Bible say no weapon fashioned against you shall prosper. Now speed lane, oh God. Now premature death lane. Now lie. Oyibo will tell you this thing, beautify their road. Give their road speed limit monitoring camera. Oyibo will tell you this thing, don't already create a new phone that will employ more than 30,000 youth in 2024 so that their youth will not turn to criminal, to kidnapper, in order to stab a final year student and kill a final year student because of what? Common phone. Oyibo will tell you, say inside Bible, that no weapon formed against you shall prosper. Have already created a job opportunity that will generate more than 200,000 job opportunities to their youth in 2024, so that their youth will be busy working. They will not have time to commit crime. In a community where people are being murdered in daily basis, somebody gave you a Bible and told you that you are going out and coming in shall be blessed, that once you degrade a word, it shall come to pass. Until date, the whole Canada today enjoying steady light. Saudi Arabia that does not read your Bible enjoying steady light. Dubai that does not believe in Jesus Christ or power of Bible enjoying steady light. India here enjoying, Malaysia, Cambodia, Vietnam, Thailand, they are all enjoying steady light. Still, over 50 million Christians in Anambra and Enugu, Igbo, and Abia. None of them could be able to degree so that Nigeria will have steady light. None of them. None of them. And these people still want to brainwash you by putting on a crusade in your village this year. It pains me that a lot of WhatsApp group right now are contributing 4 million naira in order to hand over to a pastor or a reverend father who is coming for crusade in their village. But I'm going to open your eyes today. After listening to my teaching today, if you still continue in Iberiberism, now that Iberiberism will follow you. Ike Madu is a living
he is a living witness. Ike Weremado, as a government officer, he has what it takes to build one of the standard kidney transplant hospital in Enugu, but they failed to do it. Today he's in prison in UK. Simple. That is how the world works. The reason why Ike were moved to UK, from Enugu to UK for kidney, is because UK has what it takes to do transplant. But an Enugu state man who is doing crusade does not have it. Where did they lead us to now? Prison. Ike Weremado being in prison now, it's not only him that is in prison. So many people that he's feeding today, they are also in prison because they are dying because of hunger. Oh yeah, can they is if care is not taken, Ike Weremado will have been the president, the present governor of Enugu State. But because he denied himself what the European gave to themselves, now he need it. Once reality hits you, must need it. You don't need to pray. Chinese man does not need to pray for you to come and patronize them. No, they will produce clothes because they know that one day reality will hit you, which you may need what? Clothes. Yes. The reality of clothes have hit a lot of us this December. Every family this December, 90% of every family in Igbo land bought a new cloth, new design clothes made in China. They don't need to pray for you to patronize them. Rather, you are the one that need to pray so that Chinese will have what you want in order to sell and excel in your own village. Now, this crusade, if you are in a WhatsApp group, in a village WhatsApp group, where the villages are contributing money now for crusade, please pull yourself off. If you have already submitted your money, tell them to balance you your money. Christianity is all about leading us astray. It's leading us to graveyard. Thousands of our youth died in 2023. Now, what we want to use and thank Jesus is that we want to conduct a crusade to tell Jesus that we did not die. But what killed those people in 2023 is because of there is no hospital in our village. Because the road that leads to different communities in our land is not motorable. Thousands of them died in motor accidents. Many of them died today because there is no single hospital in our different villages. Many of them died today because they don't have money for proper diagnosis. Many of them died today because of what? Kidnapping. Many of them die today because youth are hungry and they are moving about in the streets, stabbing people, collecting their food. That is what killed them in 2023. Now, this 2023 ending, we want to call one criminal or occultic pastor, Reverend Father, to come and thank Jesus that those youth died in 2023 and we did not die. Now, how many people are going to celebrate those who died in 2024? How? Why are you happy that our people are dying because of the misfortune that government kept every one of us? Christianity came to promote poverty, premature death, stupidity. Is he not promoting stupidity? A black man is praying to Christian God in order to get visa to go to abroad. The same abroad, a black man, out of his stupidity, he believed that rapture is coming, end time is coming. At the same time, he got a visa to London. Once he went to London, he changed his mindset. Now his prayer point becomes to get London document. He's no longer thinking about rapture and end time. European program you. So I am telling every one of you listening to me, the crusades in a December crusade need to be reformed. And Ezeaku Ejiofor have started it. I have started it. I am hosting a crusade in my village 28, 29, and 30th December. 28 December, 29, and 30th. I am hosting a 3 days powerful crusade. The hour has come, the hour to tell our youth in the village the reason why they are jobless, the reason why some of them don't even see Okada to drive, the reason why many of them are dying every day in the village because of no hospital. The hour has come for us to open their brain and tell them the truth. Because all the past years, what we have been hearing is that what is holding us down in our villages is what our ancestors committed. What we are hearing is that all of us need to go and kill Okpu tree or Iroko tree. That Iroko tree is the reason why somebody from Ozuwa and local government does not have a job. But there is no factory in Ozuwa that can employ 30 people once in my own village. In my village in Irobo, where I came from, there is no factory. The only factory I have in my village is like a gari. That place where they jack gari. Where 2 people they jack. Boom, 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 boom. That is what I will call factory in my village. And somebody is contributing money this December in order to pray so that Jesus will eradicate poverty in my village. All of us today that claim that Jesus gave us money, what are we seeing today? Kidnappers. Have you heard that kidnap the Christianity will put you in a stupidity condition? How? Now, when you are poor,
Christianity will be brainwashing you that Jesus needs you to, that Jesus will give you money. Out of your hustlement, if you're opportune to make money, the same Christianity will brainwash you that others are being kidnapped, that your own case is different. Oh God, you be moron. You be moronic moron. Bible is meant to lie to you, and that is why England lied to you, and today they are the highest gold reserver in the whole world. You are reading King James Bible translated in England, owned by the family of Queen Elizabeth. They are the right owner of King James Bible. Google it today. The ancestor of Queen Elizabeth owns the right. They are the right owner of what? King James Company, Bible Company. Today, every country today producing King James has a return they are giving to them. In England, they wrote in that Bible that blessed are those who are poor, for they shall see heaven. But the greatest gold reserver today in the world are England. And England does not have gold as inheritance. They steal the gold from Africa after brainwashing you that a brother died for you in their land. When these people are starving, when they want to create prosperity, they had a meeting, said, what can we do in order to bring prosperity in our land? They agreed with one voice. Let us go to Africa, steal their forefather, sell them, use the money to beautify our land. And they did it. They came here, they kidnapped our father, kidnap our mother, rape our women, use our newborn babies to feed crocodiles, use a ship called Jesus Lubeck to carry us for complete 400 years. When they were stealing our ancestors, they never remained about Jesus that died 3,000 years ago. They never think of Jesus. They left Jesus. Now they told you that Jesus will give you prosperity. But what they used to create prosperity in their land is our ancestors selling human beings. Selling of human beings. The Liverpool Football Club you are watching today is the money that Liverpool City saved during selling of our forefathers. They said, what can we do so that our children will remind us today, will remember us tomorrow? They built that stadium called Liverpool Stadium. Google it. Money used to build Liverpool, profit that Liverpool as a city where our ancestors are being sampled for sale in the olden days. Now, all this atrocity European created, you have forgotten it so quick because you are reading Bible that the name of your father is not inside, the author is not from your village, the producer is not from your village, black man. Now, what am I telling you? So I am hosting a 3 days powerful crusade in our market square where we educate our youth, show them in cinema, look at factories in Canada. These are villages in Canada. These are villages in Finland. These are someone's village today in Dubai. These are someone's village in South Korea. Japan, this country are not Christian country. Japan don't know Jesus. Dubai does not know Jesus. Saudi Arabia does not know Jesus. But they are all waxing strong. Our people are in prison in their land because they have where all these things are being produced with the help of the government. So I want you to conduct a crusade in your village, even if it is one this December. Please assist me. Even if it is a day, just call these DJ people, hire speaker, preach. Once you carry microphone or more, you see our ancestors will be sparkling in you. What you will be saying, you will not even know how you are saying it. You don't need to go and read any book before you say the truth. Truth is there on your lips. Truth is there on your lips. People that arrested me knows that whatever I'm saying is truth. That is why they arrested me with a government body, which I'm telling you, that is only government body that will save you. They arrested me with a government body instead of Jesus and the Holy Spirit. Because they know that Jesus and the Holy Spirit is calm. And government is powerful. Government is the only God now working to save life anywhere. One of the former presidents shot every female child in a community and nothing happened. Those children are gone. They are dead. They are buried. And the president is still living to date. True or false? Government is your God. If you like, pray from now to 100 years in the name of Jesus. You are shouting like a dog. European made you to become a mad dog. Busy for nothing. The time that a black man who is with their eyes closed demanding from Jesus. Black man, every prosperity a black man is demanding from Jesus to get what a European man produced with their common sense. To own a house that will be zinc, by a zinc made in China. Mboka ina balon tocha. Iya iba kufecho megini odalawo. Iye ni na umuna gi nwere taba itata China fe werega weju obodo ibodo bi. You that bought a car
used in Germany. Then some of us are blaming our politicians that they are buying houses in London, in Germany. You that I bought a car made in Germany, and someone that bought house in Germany, you are the same thing. Same thing now. Nothing different. No difference. We are blaming our politicians that they are buying houses in USA. You that bought a car made in US, and our politicians that bought a house in US, you are the same thing. We are the same thing with them. Church has what it takes to tell us this truth from tender age. Make our mindset to know that the only personal Lord and Savior that will save us is government. Unite us together to move to the government house. Talk to them physically. Now, church did not allow us to just face Christianity, pray in Jesus' name and go. They are forcing us that we need to do 7 days prayer so that prosperity will come. We need to go to mountain so that motor accident will stop. We need to go to drink olive oil so that a pregnant woman will give birth free of charge without surgery. But the same person is training his daughter and son to become a doctor. Who do you want your daughter and son to treat? So please, the hour of December crusade. Some of you today are in your WhatsApp group, village group, where you are contributing money to give one criminal reverend father and pastor. Jesus knows they remove poverty in any village, in only government. Jesus knows they remove poverty in any village. It's only government that removes poverty. 100%. If Ezeaku will be arrested by church through government body, it's only government body that will come and arrest you and give you a good motorable road. If church can arrest Ezeaku with government body, it's only government body that will protect you and save you from any type of illness. Without government, you are gone. If church can arrest Ezeaku with government body, it's only government body that will remove premature death in your village, not December crusade. Or you are praying against every spirit of premature death in a village where there is no factory. And the people who gave you the Jesus you are praying with his name in order to stop premature death, these people equip their villages with over 200 hospitals and 1,000 ambulances. If the church can only arrest me through government body and not with the name of Jesus, the only people that will make you look responsible today before the world is your government. Do I blame you? I don't blame you. But I'm telling you, the whole fake miracle in Igbo land, the whole fake miracle have stopped in this 2023. Anybody born by any man, performing miracle that a cripple have walked, a blind have seen, I will torture you with the law of this land. We will follow you up until make sure you suffer to the grass. Because many of you have killed many people in my office. You came before your children, people that call you daddy, father, you deceive them. Performing miracle. What do we need miracle for? Which miracle is that? Which miracle is bigger than this Facebook we are watching me now, made by man? If there is miracle, many of you will have not recharged your phone today. Everybody watching me today, subscribe. You are using the same internet I'm using. Why can't you watch me now without airtime? Without data? There is no miracle anywhere. Something good can happen to anybody, both Boko Haram. Boko Haram survived motor accident. A Boko Haram that will kill somebody tomorrow survives what? Attack with a Nigerian soldier. They battle, some of them will even kill Nigerian soldier and go free. Sure. Why Nigerian soldiers are fighting innocent fight? Do you get me? But why is it that what did make the Boko Haram to kill Nigerian soldier? Because as a human, he calculated and positioned himself very well, more than the Nigerian soldier. That is why a Nigerian soldier was shot by Boko Haram. Why the Nigerian soldier? They are fighting innocent fight. Oh. There is no spirit anywhere guiding those soldiers. The only thing that can guide them is common sense, weapon, and training. Man. Made by man. Made by man. You know? Just like what happened. Just like what happened in 2021 when I was in abroad. I was in overseas when a Nigeria pastor was kidnapped in northern part of Nigeria. Nigerian pastors went and prayed. And they started praying. The Boko Haram refused to release the man. They slaughtered the man like animal. After 2 months, American citizen was kidnapped. What did Donald Trump did?
Donald Trump sent only 8 soldiers with one of the fastest fighting jets on earth made by a man like you in US. And you are here clapping. They went there. The whole Boko Haram saw them and flew away. They grabbed their own brother back to America. Government did it, not Jesus or Bible God. Bible God is a scam. European renamed the name government to God to you. The name government, European rename it to God to inside a book. Do you know that the Europe who gave you Bible and told you that blessed are those who are poor, so that they shall see the kingdom of heaven? Do you know that there is no item made in Igbo land that have moved market more than the Bible they made? Exactly. No. There is nothing a black man has ever produced in Africa that have moved market more than Bible. Not even one. Not even one thing. The same people that told you blessed are those who are poor, but they use the production of the Bible to make themselves billionaires. And they don't read it. So what am I telling you? This December crusade, if you have ever contribute your money in any of your village platform to give a criminal pastor and reverend father in order to do a crusade for you this December, God, withdraw your money, demand from your money. A community is telling me that they are contributing 3 million naira to give a pastor for this December crusade. Shame to black race. Blacks should be ashamed of themselves. Wandering in the street of Canadians, moving around in Saudi Arabia, in Pakistan, they're everywhere, being tortured and held up and down in Pakistan, being maltreated like animals in UK, wandering around everywhere. And you go to India and see them in prison, go to Japan because you don't want to face your problem and know where your problem is coming from. When you are being arrested in India, now you will blame your ancestor, your forefather, your neighbor in the village through Christianity, that they are the reason why you are being arrested. You abandon your government. Church will make you to abandon your government that is causing all the frustration facing us. Church made us to abandon our government that is 150% causing the whole frustration that are facing us. When a black man died in Mediterranean Sea, while trying to cross to the country that told them that the world is about to end, when they die in that sea, their family member will still blame Satan. Christianity has made you useless. Once you accept Jesus in your life, you accept a terrorist. Your life is gone now. Yes, accepting Jesus in your family means accepting a terrorist. Accepting Jesus in your life means accepting a terrorist, because Jesus will terrorize your mind. When you see lizard, you go run. When you see cockroach, you go run. When you see bush, you go. I did like you before. Waiting make me beg the banana. Igbo love themselves. Why they run? Okay? I don't see people's problem. And after they go do juju finish, go do prayer finish, go to all this fake native doctor and the pastors, they go still come back. We go follow the due process and we'll get it done. I know they preach, make you give me money. I only love you. I love your family. I love your unborn children. Everything your pastors are telling you is what you want to hear. Hey, receive prosperity. Now you need money. Now you want more to. You won't become like Obi Kubana. It doesn't come so. Government made it available for every citizen today in Canada. The one we are making here, is what? By struggling. Somebody will make money today. Tomorrow he will be shot by the kidnappers. So what is the gain of making the money? In my young boy, see the youth of Igbo land, African children, have died out of lack of hospital in their village, lack of good environment. They are more than those who have grown old and died, natural death. Now, you are doing a crusade in your village in order to prevent a premature death. I have a question to ask you. Is it prayer crusade that Canadian villages now are using to prevent premature death in their village? No. What are they using to do it? My sister Amara Achugo, no, I'm talking nonsense, but breast cancer will visit you one day. Amara Achugo, you won't again mark my word. The day breast cancer will visit you, you will be alone. Jesus will run. Your pastor will run. You will start looking for Urora phone number, Ezeaku phone number, Loze use phone number. No, only you go there. If you call us, if we answer you, no problem. If we don't answer you, go carry your problem there. Amara Achugo, I say they hear me. Your mates in Israel are doing wonders in Gaza now. Blowing the villages of Gaza.
And Amara Chukwu Iberibe is here calling the God of Israel to protect her out of her foolishness. Amara Chukwu, you are very useless in 21st century to kneel down and close your eyes in order to demand something from a spirit which you have never witnessed. Amara Chukwu, you are a mugu. Amara Chukwu, you are so stupid, you are so daft that in 21st century that the world are producing ship that carries over 5,000 containers. You are the green in a book written by a Chinese man who does not read it but produce ship. Amara Chukwu, you are useless. Amara Chukwu, you are so useless before the world that in 21st century, your age mate in China are building a surgical item to save a pregnant mother in Enugu State, in Anambra. But as useless as a foolish you are, Amara Chukwu, what you have to offer to a pregnant mother in your village is prayer. Amara Chukwu, you are a demon. You are Satan, and we are here to conduct a 3 days powerful crusade in my village to open the eyes of our youth. Please, I want you to do this crusade. Even if it is a day crusade in your village. Bring the youth together. Tell them that any community praying against every premature death in this December is useless. The only prayer that can answer you to eradicate death in your village this year is hospital, good motorable road. Without you, a lot of us are still going to die. I might be a victim. I might be a victim. Have I ever come here to tell that because of Omenala that accident will not come to me? No. Let me block Onyenzu's Amalachu so that let me show him. I have shown her example. This is how the world was. I have blocked her. She cannot comment anymore. A reality. That is reality for you. That is reality. And no Jesus. No Jesus will make her not to comment again. That is reality for you. Now many people are there. In a teaching hospital, and you are making mockery of them. One day, when I was there, tomorrow, okay, make it. You just work on quadra gauge, make a lab. And I'm one run. ANG, work is sick. Opuni boy, men and abuses, so we be that patrols on a gafia. George Johnson, go and look for any Johnson, start selling coffee. Casket, start it. A Christian man is a foolish person that doesn't reason. So they die like a chicken in my office. Any junction you sample casket, within 3 hours you finish it. So what am I telling you? This crusade of something. Let Ndi and start crusade. I have started it. Let's tell our youth the truth so that they will not go and cut another tree this year in our village. A tree our ancestors preserved for us is what Okoko pastors are cutting down as the reason why we are not progressing. Can't you know that these people are supporting government 100%? A community that does not have factory like Finland. A community that does not have factory like Ireland. A community that does not have factory like Dubai. Go to Dubai. Government is begging their citizens to agree to do something. Just accept that you want to own a company. Government will establish it to you. You ask my people to use their nail to climb mountain. Wickedness. Pathetic. So pathetic. This is where I stand. And I'm waiting for all of you to come and perform fake miracle again. I will report you to Abuja. Now you come there and prove the miracle. European doing everything wonder. England built a bridge without attacking it in the name of Jesus. With common sense. Your ancestors refined a palm fruit to get a palm oil from it without knowing whom Jesus is. Your ancestors used a soil to mold the pot and enable the pot to go through process of fire. Created fire by themselves. Your ancestors brought urban and oil and mixed it together and become soup without knowing what the name of Jesus is. And today that I have introduced Jesus to you after enslaving you. You that went to university in Facebook era, which leaf can you detect in the bush that will be better than oral leaf? No leaf. None. None. Zero. Zero. Which soup can you detect today that will be more powerful than Ofe Ogbono? Nsala? Egusi? None. Is there any pot a black man can generate from sand to then produce to be better than our ancestral pot? No. Absolutely not. Do we modernize what our ancestors? No. The artwork our ancestors are made, building something like a kenga, different types of artwork. We have burned them to ashes.
And we are now buying artwork made in abroad. The same thing, no. The same thing, All no. of them are the same. Because Oyibo paint it white. Our people, must keep liberating us. Since they gave you Jesus Christ, see your village where you came from, both you and those who does not believe in Jesus, they are living in darkness of no electricity. If Jesus is powerful in your life, he will have shown you example. If Jesus is powerful, the church will have used Jesus to arrest me, not police. And that is what I'm preaching. That the only people that can save you is government. The church has seen that I'm attacking their evil activities. That is why they call the police to shut me down, and maybe to separate me from them. Do you get me? Yes. They didn't call Jesus. They called police to separate me from the activities. They didn't call, they didn't raise any power. They didn't pray. They don't even need to pray. You need to go to the police and make statements. Give them money for transportation and everything. Sure. Jesus Japan now. Jesus Japan. Run away. I was arrested by man. Government body. The same way you need to be arrested by government body in order to stop dying in motor accident. The government body that sees over the roads, that leads, police sees for peace. Police is a government body that sees for peace and protection. True or false? That is why they arrested me with that government body that sees for peace and what? Protection. And they did their work. True or false? True. Now, the same way, if your church leader need you, they need also to call the government body that need to give you a good motorable road, which is Ministry of Works. Sure. True or false? True. 100% true. Which is Ministry of what? Works. That is the government body that need to save you from motor accident, not Jesus. Not angel. There is no angel anywhere. The story of angel is just to demonize you, to make you look so local, to make you look inferior. All the whole angel, is there any black man as an angel? No. If you see a black person today with a black wing coming from the sky, won't you run away? Run away now. Ask yourself now. Aye. If you see a black man with a black feather coming from the sky, won't you run away? Run away now. You run away. Watch right on. Because you have been programmed to believe that angels are white. All of them are white. Then what you're expecting to come from the sky is white. Black man, your mindset is dependent in heaven. That is why you are poor. You are poor in everything. You are poor. I saw one of them. Her daughter is calling police for her in US. I don't know. Yes, my mommy is holding me not to go out. Police go come, japa you. Your daughter go waka come out. Or you want her to come to Anambra, Imo State, Enugu. 25 years old girl. They play now. Nah, phone man, wow. No. Unbelievable. Wait. It's not charging. No. Omega, this charger is not charging. Why? So, all those things Christianity is making us to understand that it's a miracle, it's frustration. When you go to a visit to America, they start singing for you. Ka Jesus mere ife niile ọ dị mfe were pa ogidi be nna gị ogidi mụrụ nze m ọzọ anụ ogidi nwere mmanụ nwe ife niile gọọmenti ejide ndị ụka gwa gị ije obodo ibe n'ebe aka ngozi gị kama ya sị gị jewe gọọmenti house ndị ụka eme na ya. So this year I want you to start a crusade in your village, please. Because when ogoni no obodo ibo sponsor onya, ogoni no honso sponsor onya. Oh, when let's tell our youth the truth. And when there is no tree holding us not to prosper. The people that are holding us not to prosper is Jesus and church, because they deny the work of government from us. Sure. True talk.
I have never known that people are being paid by the government until I traveled abroad. I was introduced that no one will go to Jesus. No one will go to Jesus. Why are you brainwashing me? Why do you hate me? As a pastor you are, I am the one contributing money for your welfare. I am the one contributing money to build the church. Today, after building the church without involving any miracle, your church was built the same way every other auditorium was what? Built. You have to employ, and one of the church collapsed in Kogi because the foundation was not strong. And the owner of the church was the highest pastor performing fake miracle in Abuja. The highest pastor performing fake miracle in Abuja, raising clutches. His church, he was in a program raising clutches. His church collapsed in Kogi, killed the pastor, killed the members. Church can egbu ogbogineke. Church egbogineke. Ogboginafo. Ogboginafo. Man and the church na-eso akpọrọ police, which is government. Akpọrọ Jesus. Ewesi gwa akpọrọ Jesus. Akpọrọ Jesus. Akpọrọ Jesus. Akpọrọ Jesus. J-E-S-U-S. Jesus. Akpọrọ Jesus. Biggest scam. You think Babini? All I forgot that came when I went. Na chwe go India, boutique. Chwe go just Saudi Arabia. In Bongo. Oga Bongo power. Tuwale. Nwoke Bongo. Ibi obodo Eliza. Mpa tetao. Ibi obodo Eliza. Daalụ ọrụ. Ito. Ndị Eliza ebikwa obodo Ekwulọbịa. Onye obodo Eliza obikwa n'ọka igwe. Onye eriri. Onye eriri. Mumu. Eriri. Talagi. Ibi Anansọ. Ima ndị baya bachago obe ndị ọcha afa. Anansọ bụ Holland. Nwoke ala nsọ daalụ. Na tawa na ndị ụzọ si ọka igwe jewe Enugu na-echere. Si Anansọ nata. Nwoke Bongo. Jizọs kpọjere gị Bongo onye atara ata. Were onwe gị tinye n'ime miracle sacha. Miracle researcher. Ndị nna nna were akọnuche create ihe niile ha chọrọ. Create ọgụ na-eji ugbo. Create akpụ na-eri akpụ. Were process akpụ in more than 10 different ways just to make available different food. Nwa akpụ na-enu. Nwa akpụ mmiri. Nwa abacha. Nwe nke anyị na-esi esi anyị na-akpọ ịgbawara. Nwe nke ndị be anyị jikwa akpụ esi anyị na-akpọ ịgbawara. Nwe nke na-esi esi a na-akpọ nri ose. Ọ dị iche na n'ọma akpụ a na-esi esi. Nke osise ka a na-esi. Sikwe na ya rụpụta different type of food. Garị bụkwa na akpụ kosi epụta kwa eziokwu. Si na akpụ rụpụta garị. Ndị Edo sikwe na garị rụpụta starch ha na-eri onwe fa. Ofu nni. Ewere ya rụpụta over 10 different food. Ihe nwere bụ ekpere. Onye nwere Jizọs nwere ihe dị mma. Ihe dị mma. O jikwa eme na ihe rekọdụ na studio. Na-apịa ihe onye China rụrụ ka eji bifo onye agụ egwu a narị ezigbo ego tinye na akpa. Inwe dị. Onye be anyị ji egoro musical instrument practical na China. Onye be anyị bịazi ego orogo na onye nwere Jizọs nwere ihe dị ma ọ nara onye ahụ ego. Bill Jizọs akwụrụ ụgwọ. Nye awa o bụ no meet up na that hour obido n'isi. Ọkwa eziokwu. Ọ nara ya ego. Gbunyere ya mic. Start ajien gbota fuel gbuo ya. Osi ya ngwa 1 2 can we go? Enye asa ya gosi. O nwere ihe dị mma. Onye nwere Jizọs nwere ihe dị mma. Agọcha ya tinye ya. Ewere ya nye ndị Chronotech na Lagos. All the CD. Ụgwọ. Gojere ya ndị market nye ya condition. A ga-eji redio egwu. Arụ jacket na mọtebe n'ime Ọnịcha. Jese gị foto. Tie gị na paketi dị egwu. Onye oji jeze gori ya. O tinye mkpi ya na. Ndị eriri. Ihe a niile bụ science and technology ka eji produce all those things. Itinye egwu na moto go na-ekwu okwu naanị ihe ọ na-ekwu ọ bụrụ ọrụ gị mere akụ. Dimkpa ibe ga na-ekwu okwu n'ime moto. Dimkpa bini. Ndị isi ojii dimkpa bini. Dimkpa bini ndị isi ojii. All those things abụrụ ọrụ gị mere akụ. Ihe bụrụ gị mere akụ bụ na onye ngwụrọ ga-aga ije taa. Gbara taa n'oge ruo. Ọ bụrụ inwe ogbenye enu n'obodo enwere factory gbara taa n'oge ruo. Ọkwa gị gwọrọ Jebez nwanne Jebez ga-achawa akọ.
osi ga-enwe breast cancer nwee liver cirrhosis pụta n'ụzọ ndị ntọjide gị egwefu ihe mere n'ọba ka e buru ofu onye gbagbuo mmadụ 8 ndị a gbagburu as of yesterday na-agwa na ọbụla dia portion na ndị relate to ndị agbagburu kịta ga-abanye more prayer n'aha Jizọs ka ghara igbu ha nwa ndoche program go no every year kedu obere oge na that first night na-agbawa knockout to na chọrọ ịba new year o nwere any plan a black man ji for new year no plan all plan you go iPhone or follow onye China design last year onwe agwa iPhone ga-apụta ka m gwa gị phone niile anyị ga-ego 2024 they have been designing it in 2020 2020 ka tiere na system phone niile anyị ga-ego na this 2024 has been designed programmed for 2024 mara ego na how many millions ọ ga-ebute elofa onye Nsụka onye obi Imo ba anyị chọrọ ego ọ nọ n'ikuku abamba ọ nọ n'ikuku abamba ọ nọ n'ikuku abamba Ima nọ n'ebe Ima ị na spelling nke ị chọrọ ije bụ mmadụ spell kwa Mathias Mathis Mathias nọ n'ebe Mathis Mathias Ezeaku nọ n'ebe Izeaku Ezeaku anọ m n'ebe Izeaku nke mbụ reality sef n'ifuru n'ebe mana ifuru ịma emi na spell ifuru mana nke mbụ nke ebe eziokwu n'ifuru n'ebe eriela gị biko crusade a biko dododo mụnwa abụrụgo onye izizi bidoro ya na be nna m anyị ga-eme crusade na orie nrobo be nna m 28 29 and 30th youth a ga-akụ egbe youth nne ga-abịa m ga-agbere ya sinema fana watch ndị guest anyị ga-abịakwa posta anyị ebe anyị ebutere m posta echi ma nwanne echi mbụ na ya village jee ma bịa omenala crusade onye ojii kpalụ microphone n'aka osee foto nna wetara m ofu phone onye ojii ji eto okorobịa kpọọ suit kpọọ tie kpọọ mie tie para mike na esi ya foto tinye na posta heaven is saying something. Heaven will provide. Heaven. Jesus. Heaven. Biko ka anyị chenjie ọjọọ niile ndị ụka mewere anyị oge m ji na nke onwe program dike nwe ogbaji ife na ndị omenala niile nwere m one mindset ka m gwa gị eziokwu onye na-eme ọdịnala bụ ihe chọrọ maka ọdịmma be nne ya maka mụ na gị na defend our fatherland so ihe ga-emekwa ka obodo ọzọ ka anyị mma we will never accommodate it. That is why ị ga-eji join omenala bụ ụzọ eziokwu. Very important. Mba anyị na-agba bụ n'ihe ga-eme ka obodo ọzọ ka anyị mma na ya chọrọ ya eche m na program dike nwe ogbaja mere ụnyaa ọ sị ka anyị tụọ alụ na wada. This young man established science and technology place ebe na-akụziri ụmụaka ka esi alụ fan ma TV. The same thing ka mụ nwa eje m go kwunyere nwanne anyị nwoke advance kọmputa na Lagos. After 3 days na ya febe dike nwe ogbaja nwe go rie company establish go rie ebe na-akụziri ụmụaka kọmputa. Na-enezi anya o yesterday program anyị mere nya n'ọgbakọ asị m ndị niile nọ secondary school pụta fancha pụta njọkwe na ebe a live njọ onye nkọzọ how many years ka ọ dosi nọ 18 years o nwere ihe na-amụ o nwere ọrụ aka na-amụ chọsị mba o nwere mba iruru ena na ịbara na secondary school na omenala bụ ụzọ eziokwu je mụọ ọrụ aka enwebụ mgbe nsị nọnyere JS3 mana ịba ịgbasa school je mụọ ọrụ aka mebu nwoke mebu nwaanyị nwere ọrụ nwaanyị na-arụ iche ọsọ ndị ojii na-eme iri ma ụmụ nwaanyị omenala ha eje m nwoke ịsarụ fon ịbụrụ nwaanyị omenala kwado a detere m nọmba ha family ha niile ha nche niile edere m nọmba the whole parents mụ na ha ga-enwe family meeting a ga-eje tinye ebe ha ya amụ something si na eje extra lesson o ji agụ gị nwa agụrụ ka ịgụta ga ịgụta eji agụ gị ka ịgụta goduru something kedu ka ọ dị nne na nna gị soro gị na school BP gburu ebe a na-agba mgbe ịkpọrọ okwu ahụ
Imagine ịmụta ka esi arụ phone tupu ịgụcha secondary school. You can even go to university. Were go to umbrella na nkịtị tinye table, dowe laptop, dowe ihe eji arụ phone maka chukwu ịma ndị na-ezu ike. Eziokwu gasị. Bịa n'akụkụ the gate. Bịa n'akụkụ gate university, dowe table, tinye umbrella na ya, dowe laptop, dowe equipment eji arụ phone. Ịma nzu ike. Tinye mmadụ ebe ahụ. Inwe klaasị, jese klaasị bịa dị. University egbochiri mmadụ ime any business. Mgbe ogbochi mahadum egbochi any sensible human being ime any type of business chọrọ ime. Ama m girl na-agụ akwụkwọ na university na-esi nri, nwere shop ebe na-esi nri, ụtụtụ ndị ọrụ eje sie nri, agbasa mbọsọ nwe klaasị jee klaasị before bata ozugbo join kwanye ya na-eme ime ife m tara afọ jee jụọ ndị ba nwe ndị mara mmiri jee Europe. Thousands tata na-apụta na snow n'ụtụtụ ka fa jebe ọrụ nọ na Nigeria ebe na-eme stress. Ị na-adọ onwe gị ogbenye ebe a sị na ebe ekpere. Nwa gị na-agụ secondary school nwere time ije crusade ji ugwu dị nsọ mana ọ ma wepụtasị time jee mụọ ọrụ. Ọ program anyị mere last Sunday njide nọmba the whole family ụmụ ndị nne nọ secondary school from GS1 to SS3 ji m nọmba ha family ha niile mma akpọ ha meeting bọsa anyị cha ga-enwe meeting anyị emekwa live video. Onye ọ na-ga-eje nwa gị gbasa akwa ozugbo nke ya eje mụọ ịkwa akwa je nwa ka esi akwa akwa, nke ya amụ ka esi service TV ya jebe, ndị ya amụ ka esi arụ phone ha chebe n'ebe na-arụ phone ka nkụ mebu nwoke mebu nwaanyị. Ịmaka na ụfọdụ ụmụ nwaanyị mụta ka esi arụ phone sef, ụfọdụ ụmụ nwoke nwere ike na-ewejere ya phone dị ụtọ na ha bụ gịnị nwaanyị. Nwaanyị dị na-eme ekpere na-eme devotion o chaplet na gadi na-eme devotion. Nwaanyị obi ya na-amụke dịka ụtụtụ na-amụke dịka ọnwa na-achọke dịka ndị egwu ahịa ndị Izọgụ. O nwere ọzọ ụmụ nwaanyị dị n'Izọgụ na n'Imo steeti ga worship. O nwere nwaanyị dị na-achọke dịka ugo na mkpọrọgwụ. E nwere nwaanyị na-achọke dịka ugo na Nanka. E nwere onye agụla eze chukwu nwaanyị na-achọke dịka ugo ndị chọpụtara ndị na-eri mgbe oyi na mgbe afọ ya kpọọ mgbe oyi chebe ọchị. Afọ ya bụ mgbe oyi change ya to Cynthia abụrụ afa village mmadụ ọkụ ya. Onye ma ọ kpọkọrọ ụmụaka ewere ya mee gị ahịhịa ka eji achụrụ m ka mgbo na m fụrụ gị n'anya. Gwa m ihe m kwuru isoro ụwa gafị wuo ofu ihe ka m yọọ gị mgbe ya. Gwa m ofu ihe ma ndị nwere health challenges. Gwa m ofu ihe mkpugo n'ụwa bụ ụkpasị isoro ụwa gafị si na ọkwa eze akwụkwara gị ihe na-eme na ọgwụgwọ gafị. Iso ya pastor na ori bido gosi na ya ma ọgọnarị gị na ya mara onye bụ na ofubeghị the picture for the first time. Agọnarị gị ozugbo asị na nwere faith ana m agwa nkọ faith. Ụfọdụ na-abịa ọgbakọ omenala agbasa bịa gwa ka ị ga mesịrị ụrụ ya ọrụ awere rụbarị ọrụ awere ozugbo rụwarị ya brain. Ihe ụfọdụ ji abịara ọgbakọ omenala bụze ka m rụọ ọrụ ha ọrụ ka m na-alụ ha ego tie na akpa nye ha biskit ekere akwa red. Ọga mbọsị pụtara ebe na-arụ na-ekechie ngwere wita akwa red dobe chee wepụ ya. Akwa red a bụ akwa red ngwere bụ ngwere. Biko ihe ndị dibịa na-eme na ndị pastor scam ihe na control ụwa common sense. Common sense a bụ Chineke like father like son. Gị bụ Chineke a na-ekwu okwu ya, mmadụ bụ chi ibie. Ndị gwara gị okwu a bụ ndị fụrụ gị na ndị chọpụtara gị na be nna gị bịa gwa gị na mmadụ bụ iche ibie. Onye ọcha bịa gwa gị na o nwere mmadụ ụwa pụrụ ime gị that only Jesus can save. Kedu country Jesus save? O save ụmụ Israel. Ụmụ Israel kịta na anụ ọgụ na to save their people na-egbuchichi ndị ọzọ n'obodo ndị ọzọ. God of Bible are they happy now? Watch. Till when this rubbish end? They go to fine guys, young youth to know India. What are you doing in India? Or Benagi? They go to our everybody youth in Dubai. Somebody name make water na Dubai no miracle. How many years gini ya no na Dubai ya? Enata bịakwa bido wa n'isi na Nigeria. Nwe kisi bido business ebe ọkwa agị ibido kwa n'isi tagbu oge na video kwa abaro. After gị biche 10 years na Dubai. So si save gụrụ ndị Igbo n'ụwa bụ omenala. Si ka ji ndị Igbo ndụ taa bụ omenala. Maka omenala bụ ihe nọ na na-eme. Nri na anyị na-erita na ka ịsa kọpụta. Production niile nwere n'ụwa bụ ihe na-arụpụta na. Omenala bụ ihe si na na-apụta o depend ihe na-eme na. Phone emere ya na. Amụrụ gị na.
mana ndị ọcha bịazi chie gị n'eluigwe si gị mewe omenelu chie heaven n'eluigwe onye heaven nwere heaven ị nwere ọkụ na be nna gị mana ikweta na ọkụ dị na heaven ị nwere ọkụ na village gị nke ifuru anya mana heaven nke ifuru anya ndị pastọ na ndị reverend fada na-anaghị ego mgbe negodo the whole church cathedral church ị nọ n'ala Igbo enwe nka na-arụ with mercy fa na-arụ ya with no mercy standard industry for future one of the ex seminary akpọrọ m sị m mmebu mgbe ibu a na-ebu na mgbe ya nọ seminary school na-akụziri fa logic kụziere fa question mana abịa na that doctrine of their religion and say you should not ask question na imezi agree imani program go gị na ikwetego to go out and program your people in a situation of not asking question. You will get slave. Religion e train slave masters nwanne dọkọ onwe gị dịkpa ka ebu gị bụ chi mụrụ magic ihe mere m ya egosi gị na mmadụ bụ chi chọọchị je kpọrọ m polisi chọọchị ebe Jizọs ibi hapụ Jizọs je kpọrọ m polisi body of Christ kpọrọ m polisi rapụzie body of Christ kpọrọ m polisi gọọmenti body gosi na gọọmenti body ji nwanne nwere owu nchi dị na village guys well enwere onye ebe nna gị bụ amosu were picture m na foto m ji enyi ya nye gị data ya ejita amosu bụ factory adọrọ na be nna gị amosu bụ chọọchị anọ na village gị ụnụ ka ndị ọcha arụcha be nna gị bụ the greatest amosu dị be nna gị taa o nwere onye na-ekpe ekpere taa na onwere chọọchị ebe ya aga na village enwe onye prayer point ya bụ God give me church in my village enwere nwanna is there anybody today bụ onye Igbo nwoke na nwaanyị na-eme fast 100 days or 50 days ka ọ febe oge eje ụka na village ọ dịghọ because there is enough of getting churches in your village. Praying for God to show us a church in our village is never in our praying agenda because there is thousands of churches in our village. When you have thousands of factories in your village, the same way you have church, now you will never pray for prosperity anymore. You will go and work for prosperity. You work for it. This word is very simple. Not praying. Ebe m na-produce a truck. Ebe m na-eme truck assembling. Bịa ka ifu mmadụ onye nyere ọrụ. Ndị penta. Sure. Panebita. Mechanic. Managers. Electricians. Ndị na-edozi radiator. Ndị na-edozi asụ. Ndị na-edozi m spring. Ma mmadụ na-enye nri every week. Every week. Ihe nọ bụ ihe mere mgbe ebi gara aga mmeri ọzọ ihe mere mgbe ebi gara aga jide aka n'isi Nwachukwu mụchaa anya gị mechaa anya ihe anyị mere mgbe ebi gara aga Jizọs mekpa anya ọzọ ihe mere mgbe ebi gara aga robosi ndarabalaba se prelepe se prebe la ben se prede la ben se prede le ọrụ elolo Jebez mgbe gara aga Jesus ekpere izala Jebez mgbe gara aga ndị banda na-akụrụ gị akpakpa kpum ọbịa mekpa ya ọzọ katakutukutukutuku bam ọ bịaghị n'isi na na-akwụ ndị band ụgwọ isi na Holy Ghost na-evu gị daa na asị the same music instrument ji daa na Holy Ghost na-evu gị achọ ndị a na-agụ egwu asị gị let's go to atinyere gị tune onye toza azụ ịnụwa mkparamkpata zazu san if ụmụaka ndị a na-agba egwu zaza na-eme ofu instrument ahụ dị onye gbawa zazu anọnchara na ebe onye na-agba zazu onye na-agba egwu zazu anọnchara na ebe achọghị iwere gị etu no the same instrument back to eriri kpọọ ya worship song onye gị na worship ọ ga-aga and worship your ancestor can worship yourself as a human being self. Worship can brain it ignis no yam chukwa na ekpo. Sure. To know the music instrument
akwaze patapa boom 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 bam. Onye China na asigi imo na China choke na akụkụ everyday ka band na-eme. Onye China choke na-eje ekpere everyday ka band na-eme ka na-ego band. Nwere dị. Bịa ebe anyị na-eme omenala. Ifuni ihe na-echu anyụ everyday kediko ga-esi dị mma. Mma anyị na-ekwukwu ma ka ya bọsụkwa maka anyị nwa. Mụ na gị bụ candidate of kidnapping. Ọgwa nke kịta fenna gwa gị ire mụ na gị bụ candidate of motor accident. Mụ na gị bụ candidate of premature death enweghị ụlọ ọgwụ na village. Ana ama agwa gị ka ikweta. N'ihe ga-emebe anyị join na aka ya ịzọbagodo ụmụaka anyị. How can we now install what will not enable those children to become candidates of such thing? Mụ na gị bụ. Now ihe mere mụ na gị ji bụ candidate of all this bụ na agwara anyị bule nwe nna nna anyị na ife nna nna anyị metere na-eme anyị. Mana nkịta anyị na-akụzizi ụmụaka anyị ka fa malụ n'ọgbụgba na ihe soro ụzọ anyị na-akụzirikwa na ọ bụ ihe a ga-emete ga na-emezi anyị. Ọ bụrụ na ha chọrọ iso ụzọ mara kesa arụ kọdụ ọkwa ife ha metere ga na-emezifa. Ije China ifu ndị na-paakị kọdụ kịta a na-efe ụdị na-efe ụdị na-efe ụdụ kọdụ na-efe ụdụ kọdụ na-eshipụri onye aja ego be nna m na-eshipụri onye ugwu m agada na be nna m na-eshipụri onye abi na onye ugbene ajima kọdụ ugbene niile nwere vileji mkpụrụ vileji niile nọ n'ugbene ajima aka kwụ nwere kọdụ Isama nwere kọdụ Ashenyi nwere kọdụ ndị mụtara nna m ndị amaogbo ha nwechara kọdụ na famili ha niile made in China. Ndị da na-arụ n'ugbene ajima dị na China onye ugbene na-ekpere Jizọs onye ọcha ka onye inye ego sụgharị Jizọs ụzụwa gbagani n'ime ego Jizọs gbagani n'ime ego Jizọs ekpukwere na mmatụ niile repọt ego na Silas ego onye vileji m na-asụ ụrụ Jizọs gbaga na be na mbụ biko dịka Enugu Ezike na-asị gbaga ndo mgbaga na Enugu Ezike bụ ndo mana Baịbụl biko gbagani Jizọs gbagani o Jizọs ọkwa mụ ma enyere m ebere Jizọs egwu gị na-ekekwa ogbu m agụ egbu na-ege ka anyị sụọ n'ụzọ ụwa taa egbu na-ege egbu ọkwa ego ụya obi na-ege aka mgbe na-eme ebe ego ụbọ ọya kpute gị ezigbo ọya nwere ya enye gị 2.something million sọsọ test ịmara anasị ọgwa ego onweghị ego na-agụ kpesigide ekpere ike onye ekpere vuguda ya onye ụzọ ụwa na-eve anya onye ụzọ ụwa ga-abịa jere akpụ na-eke abị maọbụ na-eke ogbene maọbụ na orie nrobu rete ego ivuru ogodo jee eke abị rete ego ivuru agbagba jee ahụ edem rete ego ofu onye jere eke abị rete ego ga-apụtasị gị na Jizọs bụ mgbere m tụrụ na awa ọhụm afịa azụrụ m eke abị ọ wọrọ m afịa Jizọs bụ afịa m zụrụ na awa eke abị ji eje zụta ego na ka ịgọnarị eke abị site na Jizọs ka ezuru n'ọwụlọ gị afịa isi na ịma nta afọ n'ezi ibidobere afọ mba onye nzụ ụwa kpebe ekpere ịgụcha university pastoring school yes one day mother can I talk to you sir Bible na-ekwu ịnụ ụda egbe gbafere ị na-aba nwee iche na nwee dị gị n'ime ịnụ ụda egbe kom ị n'ọsọ taa ịgbaji ọzọ pụtazie aleluya na mgbe ọ gara gị n'akụkụ onye na ebe afọ mgbe ọ gara gị n'akụkụ onye ji ọsọ si ebo ndụ ọ pụtazi ọgwa gị na mgbe ọ gafere ya n'akụkụ na Holy Ghost ka ikpeazụ a youth ike na-ati isi n'ụlọ ụka ibe efulefu ike akpọrọ ụmụaka gị banye n'ụlọ ụka ọ bụrụ na ị marụ damages ụka mee n'ime ndụ anyị jee UNTH kịta jee teaching hospital chọọchị bụ the only hope ndị Igbo nwere kwesị ịgwa ndị Igbo eso negodo na m dị ka na ofu onye jide Igbo mee Igbo ha believe
Over 80% of Ndi Igbo believe in one king now. One person did it. Kizima can be bishop get unite. I believe no government get mine. UK. The whole bishop and the whole pastor. Open nam the can when eat and when kitchen maganam the can sit at home every Monday na Igbo. Oga bishop niile no na Igbo kunye maka odem ma mu na geta maka Chineke mu na ge na abadem. By force, by fire, by force. Mbake ya man a politician under those bishops, under their command. Bia na koro mu na ge bo onyiro. Di na nwunye na-eme ekpere maka ndị iro. Di na nwunye. Madam bia. Anyị kpe nke a asa anyị kpewe mgba. Tapia, don't tapia. Anyị kpe. Sit on ndị iro ngwa. Bia. Mụ na nwunye m. Mba ogwe ya asa anyị mebe ekpere maka ndị iro. Ka mụ na nwunye m ka anyị mere. Madam bia. Aya na asa anyị mebe ndị iro. O camera phone ma drop bright. Gbanye go dokwa. Okwa dị gonna chana camera. Jamaica. No otro. Vaya con ¿qué man? Bueno, una chana de cámara, la piotto. Ngwa. Benda ne da mu to ese megwa. Anywhere our enemy is. Anywhere our enemy is. Anywhere our enemy is. Anywhere our enemy is holding us down. When I am there, produce a bright. Anywhere our enemy is. When I free the buy in China. Anywhere our enemy is. When I find it there by in China. Anywhere our enemy is. Highland in Abaro in America. Anywhere our enemy is. TV there in Japan. Hallelujah. Hallelujah. Somebody. A prayerful child of God is a powerful child of God. Yes, sir, yes, sir, yes, sir. P-U-S-H. Push. Yeah, push. Push. Pray until something happen. Pray until something happen. I will pray. I will pray. If I don't pray, Satan will mess me up. I will pray. I will pray. Oh, if I don't pray, Satan will mess up with me. Mane we no kuna bo we munangego. Satan dey mess going up. Hallelujah. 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 Oh, are you tired? Oh, hey, when the Israelites, when they were passing over, the Passover night, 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 Robosinda Baba, okay, Jesus in Aga, offers Zacchaeus, or you go to Bosisi, go for Jesus. Jesus, where say I am here, Yani get riconita. Watch Jesus na baby. Kina get ricotta. Kina get ricotta. Ibonya me. Ona baby. Ona baby. Ona count of 3. 1, 2, 3, 4, 4. Okay, Elijah put the man. Elijah put the man. Here one you will go about this year. Oh, hallelujah, somebody. Hallelujah. Elijah, put it away. You pay why you before Gabali say on one. Elijah was here. You can hear me. Come here. But where were you on your mama? Where were you on your mama? Conyers on your mama. Elijah will walk. The way what them man, Abajonite, they put the wheat in it, and that was they put the wheat. They were Bajo, and Macaron and Elijah. Watch what Yakan bag. Could you get near Elijah? Yakan bag. 1 million. 1 million. Hallelujah. 1 million. 1 million. You are blessed. Here, Elijah can be looking. Yes, sir. Thank you for giving me 1 million. Get away, Elijah. No boy, Yama. No boy, Yama. I got 1 million. Or testing Elijah. Then I just go Yama. Get away, Elijah. Iri Ji. Open up Mike and then Ndi Igbo. You have to call me. I never hear me.
Mbala Mike na mebere Ndi Igbo ihe fiti mkpi Igbo chiri ọzọ sekpụra na maka eze. Ịdị mgbe Igbo chiri ọzọ onye chiri fada bịa ọsị gị sekpụra na sekpụra. Nwafọ Igbo chiri ọzọ. Thank you. Nwafọ Igbo chiri ọzọ. Nwafọ Igbo chiri ọzọ na-ese gbana kpufu okpu ọzọ gị maka nwa bingo chiri fada. Nwa bingo 25 years chiri fada ndị ọcha na gị nwa chiri echiche ọdịbe ndị nke dị omimi na-enwere onye ma the founder of each ọzọ na Igbo. Onye Chineke were tie anyị n'aka. Kedu ihe ndị bụ ọzọ? Ndị bụ ọzọ ndị asalile na-ekwu eziokwu n'obodo. Ha dị eri nri enyi ha. Ị na-eje ụka. Foolish human being. This man is so unique. Ị na-eje ekpere. Mekwa nna omekwa ya ọzọ. O mekwara ya ọzọ. 2024 na ha abịa. Otu ụzọ Enugu dị ka ọ dị. So o mekwara ya ọzọ. Mekwa na omekwa ya ome ya. Ome ya. Ndị na-ekpe were ụkwago ọkụ ome ya. Ome ya. Ụmụ nwanyị niile hapụrụ ego ha ji eji Attire. Ome ya. Ome ya. Enweghị ụlọ ọgwụ na village gị. Enweghị ebe a na-eme labụ be nna gị. Ome ya. Ome ya. Ịba aha ya ihe okpu ga-eme. Ịba aha ya Fulani ga-abịa. Ịba aha ya nnepe ọkụ. Ịba aha ya accident akarịa. Ajụza akarịa. Ịba aha ya ihe okpu ga-eme eziokwu. Ihe okpu ga-eme. Trela tigbo di na nwunye n'ụzọ ụmụnne. Ọ bụrụ ihe okpu ga-eme. Achọ ịtọrọ ofu onye gbagbo mmadụ 8. Ọ bụrụ ihe okpu ga-eme. Ebe aha ya ihe okpu ga-eme. Ndị be anyị rụrụ nọ na Lagos akụtuse ọ bụrụ ihe okpu. Ebe aha ya onye gụrụ University for 6 years kpara faịlụ na-akwụgharị ọ bụrụ ihe okpu. Ime aha ya ihe okpu ga-eme. Aka mba ya Jesus mbaya Jesus nganga Malaysia nganga umubayo na Thailand lo nganga na India lo nganga Egypt le nganga ijogwo na Ghana lo nganga Vietnam lo nganga na Dubai le umigbo nganga ai baya ọgbọ́n ẹ̀yẹ visa lo ọgbọ́n ẹ̀yẹ visa le ìkàwá Cambodia le nganga Indonesia le nganga Jesus na-enye visa ọ na-enye visa ịkpa ya ihe okwu ga-eme o nwere ha ka ị ga-akpọ azenta karịa ya Jesus ruwe o nwere ha ka ị ga-akpọ ndị be a na-eju obodo oyibo Jesus hallelujah
Hallelujah. Waka dia wa. Omenala. Ega ndi ba ye obodo Igbo. Hallelujah. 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 Omenala. Ega onye gba chọwa visa. Onye visa. Ona enyoku. Ona etekruta. Ona arunugbo. Aruberi Nokia phone. Maya follow Samsung. Aruberi Vivo. Obonyoshi. Hallelujah. Omenala rụpụtara ofonu. Omenala kwa ihe. Wachi omenala aka. Omenala rụpụtara ofe nsala. Hey. Omenala rụpụtara ofe nsala. Omenala rụpụtara ofe ọgbọnọ. Omenala chọpụtara asụsụ Igbo. Jesus kedu nke n'ụlọ. Jesus kedu ihe o mere. Kedu ife nwa bingo mere. Sọnụ ka ọ na-etu. Ụlọali wee na-egbu anyị. Onye obi. Omenala chọpụtara ịgba nkwụ nke nwanyị. Omenala chọpụtara nkwụ enu. Aka gị. Omenala chọpụtara ịzụ ahịa ndị Igbo. Omenala chọpụtara eke. Ọ chọpụtara nkwọ. Omenala chọpụtara nkwọ. Ọ chọpụtara oye. Pastọ nwa bingo kedu ihe na-emu. Every father, onye uwe mwụda gịnị ka ime nwụrụ. Ndị pastọ gịnị ka unu menwuru. Ndị eriri. Pastọ na-ego bulletproof. Ike adịghị. Bulletproof. Ike adịghị. Pastọ na-ego private jet. Ike. Pastọ na-akpọ mopol aga. Ike. Pastọ na-akpọ mopol onye oshi. Pastọ na-akpọ polisi onye oshi. Pastọ na-akpọ escort aga onye oshi. Na-eresi olive oil. Pastọ na-akpọ private jet aga. Akọ maka kidnap nọ n'ọrịa. Pastọ na-ebu bulletproof aga. Pastọ na-akpọ ndị stocks eme njem. Pastọ na-akpọ ndị DSS aga. Pastọ na-akpọ ndị polisi aga. Pastọ kpọkwa ndị soja aga. Na-ebu China bara nwa atụrụ. Ọ ka gwa m ụta gwara anyị nwa atụrụ. Maka atụrụ bụ onye na-ezuzu ezuzu. Ụmụ Igbo dị kwere n'aha Jizọs abụ nwa atụrụ. Ụmụ Igbo niile dị kwetere n'aha Jizọs abụ nwa atụrụ. Ụmụ Igbo niile dị kwere n'aha Jizọs abụ nwa atụrụ. Abụ nwa atụrụ. Hallelujah.
Hallelujah. Legezi ntị. Ndị ọcha kpọrọ nwa ha Lion of Tribe of Judah bụ eziokwu. Kpọzie ndị Igbo nwa atụrụ. Kpọzie nwa ha Lion of Tribe of Judah. Anwa bụ lion mana anyị nwa bụ nwa atụrụ. Hallelujah. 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 Akage. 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 Hey. Ode awa. Emewo ya. Emewo ya. Chinde omenala emewo ya. Omere ya n'oge ya. Omewo ya. Emewo ya. Chukwu omenala emewo ya. Ndị omenala emewo ya. Omere ya n'oge ya. Ha nyere ofe n'ugbe. Omewo ya. Ndị omenala emewo ya. Ndị omenala emewo ya. Omere ya n'oge ya. Apụlite kpọgụ. Emewo ya. Ndị omenala emewo ya. Ndị omenala emewo ya. Omere ya n'oge ya. Akpụkwala mma. Emewo ya. Ndị omenala emewo ya. Ndị omenala emewo ya. Omere ya. Ha chọpụtara afọ obodo. Emewo ya. Ndị omenala emewo ya. Ndị omenala emewo ya. Omere ya n'oge ya. Jesus don't fall for good. Jesus don't fall for good. Oh, Jesus don't fall for good. Passing pastor don't fall for good. Bible don't fall for good. Jesus don't fall for good. Oh, Jesus don't fall for good. Oh, Jesus don't fall for good. Oh, pastor don't fall for good. Oh, take miracle don't fall for good. Take miracle don't run for good. You don't fall for good. Jesus don't fall for good. Ndi Igbo don't fall for good. Hey, Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, omenala chọzi ya. Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, omenala chọzi ya. Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, omenala chọzi ya. Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, omenala chọzi ya. Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, omenala chọzi ya. Ogbo ya n'ọkpọ, Ogbo ya n'ọfọ Nwachukwu. Ogbo ndị Baịbụl ndụ. Ogbo Jesus n'ọkpọ, Ogbo nu ya n'ọfọ. Jesus na-akpagharị, ndị omenala chọzi ya. Nke a bụ eziokwu. Ndụ kasị n'ike adịghị, ike dị n'ezie, ike dị n'ezie, ike dị n'omenala. Ndụ kasị n'ike adịghị, ike dị n'ezie, ike dị n'ezie, ike dị n'omenala. Ndụ kasị n'ike adịghị, ike n'omenala. Ndụ kasị n'ike adịghị, ike n'omenala. Oh, meriwo, aka, oh, meriwo, oh, meriwo, oh, ka ekele Chineke, aja n'Igbo, Chukwu abịa ma, arọbụ n'agụ, amadịọ ha, nsọ kene ya, aja n'Igbo, aja n'Imo steeti, aja n'Abia steeti, aja n'Anambra, aja n'Enugu, aja n'Ebonyi steeti, anadị nsọ n'Igbo. Anyị emeriwo, anyị emeriwo, anyị emeriwo, emeriwo. Since when I was born, and now I am getting old. I
have never seen Omenala change. However, it's when I was born. Now I am 32. I have never seen Omenala change. Now go on my life. God, have you seen? No. Since I was born, I have never seen Omenala change. I call it wow. Since I have you seen? No. Since I was born, I have never seen Omenala change. I want to go and pray about change. Oh, then they change. Oh, but they change. Manu, they change. Oh, what go church? If you will, I'll job. And don't catch us again. I want to Christ. It is a blue biscuit. Where's you? Since I was born, and now I am getting old. I have never seen Omenala change. Ajani kachasi madunine. Ajani bo kachasi madunine. Brother Buneya, Sister Buneya. Ajani kachasi madunine. Ajani bo kachasi madunine. Asimuneya. Wala Ndi Igbo, wala Jani Igbo, wala Jana we, oya nugu bawebu, oya baga bawebu, oya obidi bawebu, oya oboni bawebu, oya nyara bawebu, oya abo bawebu, oya mbise bawebu, oya bano bawebu, oya kano bawebu, oya bawebu, oya isa bawebu, oya isa bawebu, oya suka bawebu. Our ancestors. Hey. Ajani Igbo. Ndị mbụ na ndị agadi Igwe. Onye ahụ sịrị na Igbo. Anyị dị mma. Ugo na-acha ịdị mma. Igwe ga ibe. Ndị ụka sịrị na ị ga na na-acha ịdị mma. Na-acha ịdị. Omenala ga ibe. Ndị ụka sịrị omenala wa. Ya na-omenala dị mma. Ya na-acha ịdị mma. Igwe ga ibe. Ndị ụka sịrị na ị ga na-acha ịdị mma. Ya na-acha ịdị mma. Igwe ga ibe. Because Igolo, no Lugio. Oh, Igolo, Lugio. Because Igolo. Ajani Igbo, Igolo. Mother, Igolo. Arabuna, Igolo. There's a one, Igolo. Everybody be a Igolo. Ndị can also Igolo. Ezeaku Igolo. Okeke no come for Igolo no toro. Ayo mekwala yozo. Ajani Igbo mekwala yozo. Arobo na go mekwala yozo. Ajani Igbo mela yozo. Ajani Igbo mela yozo. Arobo na go mela yozo. Hey, Chukwu ndị nsọ mela yozo. Chukwu ekwulọbịa mela yozo. Habagole mekwala yozo. Mela yozo. Orimi dị njọ bụ emela yozo. Orimi lọgbarụ emela yozo. Ayo mekwala yozo.
I need adoration from on it. I'm happy that below 90 miles. Below 90 miles, then you walk a puff there. Well, don't charge you. That come on. Puff do see, I can one your beer. When I'm getting go to DK there, they can need song. I go to chaplet. One in Israel. And why in this? I want Israel. Yeah, but Jono Mona go on your chat. Not all of us, not have been a mego. Nature, no go on your mego. Would I go generally represent him much? Uncle Chagwan, Millie Madam Bossing can supply and a sapele. Motor I want as then. Some wine won't near the top. Dime, Monday by the syrup. Chinello, William Gary, William Gary, and military. Tina sugar, not. You know, Ndoka, ono chola yoku. Ayi melu no mma. Enyero na ana. Enyero na ego. Aro run the father ono, run the pastor son. Wano na eziokwu. Na ni create a meeting. No Moses o yiro nwanne m no enwa ji akara aka m. No papa che de ma ji akara aka m. Ndị kalanka na village anyị na-atụfu ụjọ. Mana anyị ji obodo ebe anyị na-ekponsi ndị kalanka. Si na village m dị evil. Otu m si ekpere chi m dị evil. Ka ebe si egote ya na Bible, ọ nna gị dị Bible. Otu m si ekpere Chineke dị evil, ọ pụta n'asụsụ Igbo dịkwa evil. Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na otu m si ekpere Chineke m dị evil, ọ pụta n'asụsụ anyị dịkwa evil. Na afa village nna za dịkwa evil. Na Samisi. Si m nwe okwukwe. Onye ọcha nwere okwukwe. Onye ọcha na-enwe okwukwe. Onye ọcha believe reality. Ihe ndị nna nna anyị gwara na onye ma obi ọkpọkọrọ ụmụaka were akpa afịa, which means na ikwesịrị ime ihe ọ bụla ikwesị aza ihe mmembi ka iyipụta ihe a n'aka. Ime ya ọkpọkọrọ nwa na ọtabie gị aka. Si m nwee faith. Okwukwe m ya esi ike dịka mustard seed. Gwa na unu ejiri okwukwe arụ chọọchị. Ọkwa ka m si eru n'obe m ka unu si eru chọọchị. Were ego gbuo foundation, tinye ya rọd. Were Dangote cement abụrọ Christian wụọ ya awụ. Wee gwazie m bịa n'ime chọọchị ka m kpee ekpere ka m nwee ego, ka m nwekarịa nwanne m nwaanyị nwego m ego nwezi ego nwaanyị Igbo na-ere pịa ọta nkịtị gba gbagbo chi ya enye m ego a. Chi ọbụla ga-eme m taa nwunye m na-agba moto nwee ụlọ nke m, ụmụ nwaanyị Igbo na-ere pịa ọta nkịtị kpa gbagbo chi dị otu a. Chineke ndị Igbo nwere bụ Chukwu bụ okechi obodo, onye obodo resources. Mbọsị m na gị submit those resources to ndị ọchịchị, mbọsị anyị tụrụ vote ka iji aka gị si resources a Chineke nyere anyị ngwa ha ndụrụ ọnụ ya kozuo onye ọbụla. So ọbụna gọọmenti ajụ na ha ma ha ndụrụ ya, we should face the government. But it be some Satan. Onye bụ Satan? Satan ebe ka ọ nọ. Satan na Jizọs bụ akọ Tom and Jerry. Tom and Jerry atọ ha na-ababa atọ ndị ma atọ nwụọ na fim agwụ. So agwa gị na Jizọs anwụọ na kpamkpam fim agwụ. Agwagwana gị na Satan anwụọ ma na fim emego gị n'ọgwụ. Ụmụ agbọghọbịa eju na Lagos na-akpụgharị na street na Lagos. Single mother na Igbo na-ata afụfụ. Ọ bụrụ iwu na nwaanyị ga-anụ di. Ọ bụrụ must, you can't force nwaanyị ịnụ di. This is life. Nwa nwaanyị apụta odu oge ya na-agwụ ya na ya na nwoke ama mbinwu. Or respect onwe mụta nwa ga-enye ya nka. Do you get me? Sure. Na be ndị ọcha onye nwere ụdị nwa ahụ na-eriju afọ everyday. A na-akwụ nwa ahụ ụgwọ. Na-akwụkwọ ụgwọ maka na single mother. Ndị bụ single mother na-aba ya na-ata aja. Ifuzo onye bụ single mother na-achị ya ọchị na nwere odi. Di ya agbuo ya, echebi ọchị. Nwaanyị o ji na ọ na nke nwoke egbuo ya. Taata ị na-atọ si na Chinwachukwu ụta.
ị na-atosi na Chinwachukwu ta why o ji nọrọ be dị ogbo onye mana ọ bụrụ na ọ pụtara ọkwa ndị riri ndị ụka ya asị na ọ bụ unbeliever ndị single mother na Nigeria na-ata afụfụ ịzụ nwa na school bụ problem mana jee bụrụ single mother na Europe jee Canada bụrụ single mother ụfọdụ ụmụ nwaanyị anyị sefụ mụrụ ụmụ fọ na Europe di ya kpasu iwe arapụ di ya kpọrọ ụmụaka pụọ na-eri ego gọọmenti ọ bụrụ eziokwu ọ bụrụ eziokwu ụfọdụ ụmụ nwaanyị anyị ndị nụrụ di n'Europe sef decide is ịbụ single mother nwa kpọrọ ụmụ ha pụọ maka na gọọmenti na-akwụ ụmụaka nna ga ekwupụ eziokwu so ebe gị nwa nụrụ di anụ sef bụ jezimongo single mother ka i were iwe ego ndị obodo onye bụzi single mother na-aba isi ya bụwa ya n'ọbụ isi na n'ọbụ onye mmehie single mother na abroad bụ blessing single mother na aba anyị bụrụzi ihe arụ si na onwere ofeti gị nwa nwee faith ị na-achaji fonu gị why na ide eji faith achaji fonu na-evugharị unu n'ụlọ ọgwụ ebe na-achịtagbu nwa m n'afụfụ beru na na-eme maka mfọ ya ga-egbu gị amalụgo m mfụkwa na m ga-emete nwa ya mma esogide gị ka ndị shọ na-emetere and they amalụgo m na any mistake m mekere na ị ga-anwụ nsopado gị ịdịcha ma isi na Jizọs need to wake up. We need to wake up. Someone mbiko do. All of them. Where my second friend? So what am I telling you? And I'm going to conduct a powerful 3 days crusade na Bennam. Go na Bennam 28, 29, 30. You are invited. No real robo. Musu and local government area. Ka ikuzeli youth ye me na ha darobiam. Ka ama no nwere ihe nena na ha mete na emefa. No ihe ndo ka mete na eme. Ka ikuzeli youth a ezigbo ife. Ko ya ribe every day youth a eburu gị n'obi. Mụ na gị na ha ata nne na nna anyị ụta. Ka ụmụaka ya letakwa anyị ụta. Nwa ife ndị nne na nna anyị mere anyị. Ụmụaka agata nwụrụ anti eche ya na technology places. Na agwa na gwa bi esebo mmadụ. Wepụta ejisi na ihe mmete na-eme gị nna gị bụrụ gị n'afọ 9 months ga-ekechi akara gị fere adị eme gị asị na Jizọs ga-atọpụ ya enwere ebe a na-take care of ndị okenye na benna gwa ya inye gị ọrụ kedu ife na-arụ n'Europe ọ bụrụ take care of ndị okenye enwere ebe a na-take care of ndị okenye na Europe na benna gị no mana ijezi Europe ifu na ebe a na-take ndị okenye na-akpọ witches and wizards na village gị no job opportunity ebe a ka ị na-alacha aka na-agbawo onye ojii nọrọ na ọ na fight mgbe ọbụla ya na Jizọs na Ekwensu na Satan na anụ wọ aya ịnabata Jizọs manye nabatago terrorist Jizọs ijure na Jizọs ise ji ego okachasị so tichi na anyị si je nwanne need ife balista bịa dị arụ ọrụ need ife police abịa arụ ọrụ to police bịa arụ ọrụ n'ime ndụ adọ ndụ ka kpọkwa police ya harapụ Jizọs kpọ police abịa arụ ọrụ between us because onwe gọbụna police abịa anụ enwe ike megide ya one day enwe clash nwere ike igwe ite ike ndị mmadụ mana police abịago gịta tie boundary between the two parties ndị anọlụ side onye anọlụ side. This is the work of police to bring peace and protection. Not Jesus. Enwezi ebe police abịa arụ ọrụ na ndụ gasị gị kpọwa bara Jizọs inweta gị wee nye pastọ ịkwụsị inye pastọ gị ego ọgwụ nyaba keke gị nwa na anya keke na-ejekwu pastọ ka okpere gị ekpere ka gị nwee ego ọ maka ego ahụ na-enye ya bụ ego nwere gị nwee na-eje ka okpere gị ekpere kwụsị inye ego soro kwe gị nyawa keke ọkwa na paakị sịba na ọtọn ya zọba tọn ịma ọkwa na paakị zọba tọn nọrọ ebe a na-akọ nsọma ya na-weri gị na-eri ego gị tacha afọ God bụ aza Bible God bụ onye isi bidoro aza eziokwu gas Original. anything aza bụ Bible God bidoro Original.
maka aza bụ na onye weta aza nye ya percentage. Bible God si n'ịsụcha ahịa gị nye ya 10%. Ọ bụla azaman kpọọ ya azaman. Kpọọ Bible God na-ekwu n'okwu kpọọ ya azaman. Bible God azaman. The original bịa gụrụ m egwu achịkwa. Ka gị si wee gụ Azaman. Every day they call it Azaman. Azaman. Bible God is Azaman. Original one. Our Bible God is Azaman. Onye ntịcha nke na 10%. Very just bring na mbuke na 10%. Ndị gị 10%. Bịa were onye polisi kwụcha n'ụzọ anwụchacha anyị narị atenye ụgwọ nwe narị 10%. Na religion dị very bad. Very bad. Wicked. Ndị polisi anya natala ya afọ n'ụzọ ebe a. Ugide ebe a kwụcha anwụchacha ya n'isi. Enyi ya ego ga-eji zụgodo ndị ọgụ ya na ụmụnne ya. Narị azaman. Mana ndị oshi bụ ime polisi attack azaman agbafu. Azaman agbafe. Ọsọ abịala. Pastor ji bulletproof aga ndị ori bịara agbagbuche ma ndị polisi azaman gbara ọsọ. Mana onye nke ji knowledge na training enyere secure onwe ya rugodo ọrụ munturo Bible God azaman abịa narị 10%. Toonu Bible God azaman. Na onye ojii okpugo gbanya na ihe ugo gbanya okpu na-ekiri ihe onye Canada arụ okiriche eto ọ bụ ụnọ je emepe Bible. Okpugo gbanya. So very Bible make it very weak and humble to stupidity. It is stupidity humble. Ka ime kara ka nwoke asị na ihe eme mmehie. Bụ onye mmehie. Buru ugo gbanya na-ene mkpọ. Kiriche mkpọ ipu iro kiti na-ekiri ọmarịcha moto arụ na Canada. Kiriche nke arụ na Canada, ifu nke arụ na US. Kiriche ha nchepụta ivuru Bible si the Lord said nweta gị. Abuja Street. The Lord said. The Lord said. Body of Christ. Iman enwere body of Omenala. Iman bịa mebie body of Omenala. Mụọ omenala ọkụ. Mụọ alụsị anyị ọkụ. Ihe ndị Igbo dobere ka wee na-eche obodo. Si na onye nwachi anyị ga n'iru. Mụ na enwe body of Omenala. Ndị chọpụtara ndị na-erike na-akparị. Nwee uche. Egoro Bible onye China produce bịa kparị onye chọpụtara ndị na-eri. Kparị bịa onye chọpụtara afa village na-aza. Ị na-agụ Bible na-ege. Onye ọcha dị na gị sayensị na-alụkwa ọgwụ nke ndị Igbo nwere enwe bụrụzie Bible nye gị ebe ihe niile edekwa na Bible gwa ihe ọma ga-emekwa ka sayensị ebe ihe ọma ga-emekwara gị asị sayensị n'ime Bible gị kpee ekpere ka nsogbu gị na ihe wepụrụ nsogbu taa na Europe sayensị ekpere arụrụ ọrụ rụpụta ya nye ga nsị gị foto m si unu foto ka unu fụ sayensị onye ekpere na anya play warrior Chakam Priya o tiri mkpu na Jerusalem o je mezo na Kaparion ewo ibu dike n'ebe o seri foto n'ebe ahụ o wepụta n'iru fonu ewo ibu dike na ihe m siri gị kịta n'ebe Original miracle. Ọ ga-eruwo mgbe iji akpa ike ifere Original miracle. Bụ na nsere unu foto esere ebe nwere ihe jere gọm ya ebe o nwere ihe mere o nwere ihe anyị fụrụ anya mere mana just na mpịrị anya na ya mpịkwa ọzọ kpam ọbịa ebe ozuru ya tụbata ebe apị m aka ebe ozuru ihe na ebe a zụbata ya n'ime ebe ọ nọ n'ime ebe ọ bụrụla onye ọkịja na onye ihe ala ihe abụrụla gị ihe ịrịba ama ihe bụ ịrịba ama bụ nwaanyị oruru ọbara na-abụrụ onye ọkịja nwaanyị oruru ọbara bụ onye ụmụ onye ọkịja onye Kaparion ka ị na-eche maka onye agbara ọsọ ahịa so gịnị ka anyị na-ekwu na nchịkọta Crusade ndị omenala ga na-eme Crusade kwa mgbe na village ọbụla gbakwa na ewu na Disemba kwa mgbe village ọbụla Crusade biko ebidogo m ya na be nna m enwe Crusade 28 29 and 30 then 31st ka ọgbakọ omenala ga-ebidozi be nna m gọgọ after 3 days Crusade
ka kọwara ndị village eji ha butekwa m ihe BP ndị nke asị na-enyere ha poison ndị nke na-asị na-enyere ha poison egosi ya na ihe na-eme ha bụ BP no BP na nwere poison enyere ha ndị asị na-atinye na bọtụlụ agwa ha na nwere bọtụlụ atinye na bọtụlụ atinyere gị na ị nwere factory bịanụ ndị Igbo oge erugo mkpoche na nzacha kaba anyị dị mma kaba anyị dị mma nde ihe post isi na mamara ede na the right up adịrọ correct ị naghị ekpe ekpere ka Jizọs chenji ọkwa gị nwa mmadụ ga-akọrekt m otu mmadụ bụ ego enyere gị akọ ramification religion bụ scam nene ndị isi religion agụ a na-agụfa ndị isi religion agụ a na-agụfa pope agụ a na-agụ pope oche ọ nọ na ya na-egu ya egote ofu steeti n'Africa oche pope na-anọ na ya ga-ego ofu ihe nọ n'ofu community goo ya oche pope moto pope na-anya ụdị bulletproof golden bulletproof dị na ya ga-ego ihe dị n'ofu village nwere na n'Igbo mana onye a bụ onye isi religion gwara gị na ọ ga-adịrị nwa ọgaranya alụ ji Enugu dịka o si dịrị ịnyịnya kedu ejikọ na ịdụ na anyịnya ekpuru odo ma o yere ruru otu anọ n'ịdụ ka wee kuchie mkpụrụ obi gị ka ị wee nọ na stupidity so biko crusade achọrọ m ka ofu onye n'ime unu after this program kpọọ m gwa m na ị ga-conduct crusade na be nna gị ogodure de crusade biko na anyị agbafuche n'obodo Igbo ọ bụrụ ọzọ anyị mere akụ ụmụaka anyị na-amụta n'Europe na-akakpụzi anyị ike ndị anyị mụta na Amerịka karịkpụziri anyị ụmụaka anyị na-amụ na Canada ụfọdụ kazi anyị ike fa na-anazi n'iyi fa na-akpọzi nne na nna ha polisi ọ bụla awa culture bụla awa tradition dododo ụka lele anyị ele ụka na-ele anyị n'oru till date ụka na-ele anyị ele so na njedobe ka anyị na-eweta ebe a ka ọmaka meere anyị aja na Igbo ekwu ego n'okwu aja na Igbo ekwu ego okwu aja na Igbo nọzụ n'ọrụ crusade bụ ọgbakọ na English ka anyị na-ekwe nọ ihe unu ji tọrọ anyị Samson Mba nwanne m nwoke Enugu steeti anyị nwa na-aza Mba anyị na-asụ ya na English ịghọtago English aka eji tọrọ anyị mmeje gụkwa English asef ka mmara asụ ya ọfụma na nsuri bịa asuri na nsuri bịa asuri ka m wee tọnyetebe ndị nke a mụrụ na Canada na-ada n'Igbo ka anyị tọnyetebe ndị nke a mụrụ na London ya abịa isi ọrụ Igbo si gị mana onye n'ọkwa ka ọ bụ onye n'ọkwa bi UK isi ọrụ Igbo omeri gị chee na ụzọ dị ebe ọ na-aga mbelego tụrụ ime mụrụ nwa gaba n'ebe a igwe ya na onye n'ọkwa sị gị n'ọkwa ihe eji eto agbọghọbịa kịta bụ onye Igbo sụwazi asụsụ chenji etonu to onye ọcha phonetics onye onu ndị iti Iri Ezeaku mụna nwe kansa sị ma Mathias Ezeaku na onwe nsogbu okporo ma vanisi mụ na Mathias Ezeaku mana onwego nsogbu ma n'inụlọ ya na Iri Ezeaku onwekwa bụ na ọ chọrọ igo mana ma ọ na ọ chọrọ ịgwa mụ na ndị ụka na-agba mgba ọsụwazie phonetics my talking to Ezeaku okay, I got your advert on Facebook a piece of land at room isucha room ijeri akpọ isucha phonetic chiji no iri ofe onugbu riwa ya ntị yes phonetic isucha ya Chamaka ba afa gị mechọrọ izacha Vera zama Sophia if I je mara gị Chamaka ka go isucha ya jeri ofe ọgbọnọ tago mụna m kachi fon onye afrịta ka afọ echi na Chukwu okike abịa